n'agbanyeghị mbenata ebenatara ọnụego nke mmanụ ụgbọala ka ọ bụrụzia naira 890 maka 1 lita. Ndị Nigeria National Petroleum Company Limited ka enwetara ozi na ha ka na-ere naira 950 na naira 990 maka 1 lita. Abụchi nwa ọzọ pụtara ya akụkọ a ka ọ na-agwa ABS okwu na ihe kpatara eji wee nwee ndịiche n'ọnụ ego a na-ele mmanụ ụgbọala n'etiti ndị NNPC nakwa ndị ọzọ. Otu onye n'Ọka bụ Chief Joseph Nwakpadolu kwuru na NNPC agaghị enwe ike idozigharị ya bụ ọnụ ego a na-ele mmanụ ụgbọala n'ihi na ndị ahụ gotere ya na-agbakonye ego ndị ọzọ ha tụnyere tupu ha ele. Ahịa na-akọntrolu onwe ya. M kwuru sị mee ndị mmadụ ala ka ebubata fuel na ọ bụrụ na ndị mmadụ na-ebubata fuel competition na-adị anyị ewere mara ma enwere ihe bụ subsidy before. Otu onye ọzọ na-azụkwa ahịa mmanụ ụgbọala n'Amawbia, Chief Vincent Okechukwu, onye kwara arịrị, kwuru na NNPC bụ ndị na-ele mmanụ n'ego dị ala legara naanị ndị otu ha ebe ndị ahịa ndị ọzọzi na-ego ya na nnukwu ọnụ. Otu onye ọkwọ ụgbọala Maazị Uche Ụkazim kwara arịrị na ya bụ ntaramahụhụ ha na-agabiga n'igote mmanụ ụgbọala ma kpọkuo gọọmenti ka o leba anya na ya iji hụ na ego na-ele mmanụ ụgbọala bụ nke edozigharịrị ka ọ dị mma. People na-ere fuel achọrọ ime align with ihe gọọmenti kwuru. Ọ na-enye anyị nsogbu maka oge ụfọdụ ịgwa mmadụ si na-ekwe ego na ọya kwa ọ sị gị na fuel adago na gọọmenti asịgo na fuel adago mana anyị ka fụrụ ya based on ife anyị na-agba na fuel.